ajụjụ anyị na-ajụ. Chai, asị na ife ọnwụ na-emene n'uweri kanụ n'ọnwa adị ajọ esi egbu n'ụwa na ndị bara uru n'ụwa akpakọnwụ ga-egbuzi ezi onye anyị na-ekwu maka ya Nneọma Ogbuehi Anthony Uchenna Aladi onye mere eme the second Egbuoma nọ ya ka anyị na-ebe akwa alele wee na-ajụ Chukwu ịnọzikwa ome na ndị fesi na chi age grade n'Egbuoma na anyị na-ebe akwa alele wee na-asị Chukwu bi n'igwe ịnọzikwa ome n'otu aka ahụ ka ndị Egbuoma home and diaspora anyị na-ajụkwa Chukwu bi n'eluigwe ịnọzikwa ome n'ọya bụ akwa alele anyị na-ebene n'ụwa n'ọnwụ mere anyị ncha n'akpa alili ka anyị na-ebene n'ụwa n'ọnwụ mere anyị ncha n'elu ụwa anyị nọ nwanne m n'ọnwụ mere anyị ncha ndị fesi na chi edred na-ebe n'ọnwụ mere anyị ncha kedu onye anyị na-ekwu n'elu ụwa ọ bụ onye ka anyị na-ebela akwa Anthony Uchenna Aladi onye mere eme the second n'ọbịa ka anyị na-ebela akwa n'elu ụwa n'ọnwụ mere anyị ncha ndị be Aladi galụba ndị be Aladi galụba n'ife ọnwụ na-eme n'ụwa erika galụba n'ọnwụ mere ncha Uchenna Aladi ezi nwa leta Emmanuel Aladi mụrụ ọfụma nọ ya ka ọnwụ bịara ugburu wee nabazie mmụọ odogwu si California na America wee nọta ife ọzọ anyị nụziri bụ na odogwu anabago mmụọ nụ kama na ịjụọ mmụọ bụ Obereagu n'Austria nwa Egbuoma mma asị gị na Uchenna nwụrụ ọnwụ odogwu maka ọ chọrọ ka e buru ya n'ozu wee si America wee nọtazi nọ ya ka o ji wee lọta Naịjirịa wee sị ka ya nọzie na Naịjirịa wee nwụọ ọ ya melụ ịjụọ mmụọ bụ Obereagu n'Austria nwa Egbuoma mma agwa gị Uchenna Aladi nwụrụ ọnwụ odogwu anyị wee na-asị Ezinne Benedict Aladi na-asị gị galụba ọnwụ dị n'ụwa na ọnwụ mere anyị ncha nọ ya ka anyị ji asị Chukwu ma ọ nọzikwa ome na ọnụ adịrị eji akụ ya mana ọnụ ka eji akọpụ ya ndị be Aladi galụba n'ọnwụ Uchenna mere anyị ncha Uchenna Aladi anyị si gị naba n'ọnwụ mere anyị ncha lọlọ nwanyị ọma galụba lọlọ Mrs. Onyinye Aladi lọlọ Aladi Onyinye Aladi galụbanụ esi lọlọ Uchenna Aladi nwanyị ọma Obereagu si gị galụbanụ na ya ma aja ọgụbe mmụọ n'ọbụga adị eje ọgụbe ekwe na ya ma aja ọgụbe
nụ n'ọbịa ka ọnwụ na-emenụ Uchenna Aladi oyi mụ na bamma Ezinne Veronica Okoli galụba n'ọnwụ mere anyị chaa Ezinne gị na di gị galụba n'ụọ Sademian Okoli galụba n'ezi ọgọ gị nalụ mmụọ Ezinne Veronica sunu dịbọ mmụọ Ezinne Lady Felicia nalụba nwanyị ọma galụba nwe ezi nwanne gị fụrụ n'anya nabago mmụọ nwanne gị ndị a na-eme ka eji manụ Antoni Uchenna Aladi oyi mụ na bamma na akịka dị mma ga-eri ozugbo mmụọ Mrs. Nkechi Ogbenna gị na-ezidi gị Mr. Edward Ogbenna anyị na-asị unu galụba n'ọnwa dị eli ego nụ Mrs. Ngozi Nwakpọ galụba n'ezi nwanne gị nalụ mmụọ gị na-ezi di gị Kennedy Nwakpọ Ogbuagụ nwanne m anyị sị unu galụba ọnwụ ọba ifolobonye anyị sị unu dịbọ mmụọ Mrs. Chulete gbagalụba gị na-ezi di gị Mr. Emmanuel Ekpa anyị sị unu dịbe na nwanne gị galara mmụọ dịka ọ dị Okeke anyị sị gị galụba mmụọ na nwanne gị nalụ mmụọ gị na-ezi di gị Mr. Ifeanyi Okeke anyị sị unu galụba mmụọ Mrs. Chinelo Igbekwe anyị sị unu galụba mmụọ gị na-ezi di gị Mr. Chinozie Igbekwe anyị sị unu dịbọ mmụọ Sunday Aladi galụba Sunday nwanne m obere nwa dibe Sunday galụba mmụọ n'ọnwụ mere anyị chaa Uchenna nalụ mmụọ Uchenna nwanne m na bamma nwanne m na bamma onye zara ekuchi kpọrịa n'ikpe marịa Uchenna Aladi Obereagu na si gị na bamma gị na-enye ọnwụ ụdị iwe galụba na nwanne gị nalụ mmụọ gị na ezigbo di gị echezo n'ọnwụ ụdị iwe anyị sị unu galụba Mrs. Ugochi Akabeze galụba ụmụ nwanyị ọma ezi nwanne gị nalụ mmụọ gị na ezigbo di gị Mr. Chima Akabeze anyị na-asị unu galụba na ọnwụ mere anyị chaa mana ndidi ka anyị ga-eji wee bilie n'ọnwụ mere anyị chaa ya ka ndị ajụ Chukwu ọ nọzikwa ya eme Chukwu bi n'igwe ọ nọzikwa ome Chukwu bi n'igwe ị nọzikwa ome ya bụ ajụjụ anyị na-ajụ Uchenna
sobie kalụba n'ọnwụ ụmụ ezike niile anyị si unu dịbe ọnwụ dịbe n'ọnwụ ọnwụ adị eli ego ife ọnwụ na-eme n'uwe rika nnu ezinne nwanyị ọma ezinne Benadette Aladi Chukwu Olisa biko na ayịyọ ka anyị na-ayọ Chukwu ọ bụ na ị nọrụla biko teta nnu ọ bụ na ịmụ anya biko bịa kenene Chukwu mana anyị ma na ịdị ala arụla nnu Chukwu bito gbatata nnu ka ịbịa fichafe anya nnu maka na ọnwụ merụ fancha nnu anya eji afụ ụzọ n'elu ụwa ya ka ọnwụ bịalụ kwuru n'abazie Chukwu Olisa biko no dabedebe ala dị Chukwu dakene ka ifichafe anya nnu chai ndị Egbuoma Community Primary School n'Egbuoma na fancha nọ n'akpa ndị nkụzi Community Primary School n'ebe akpa nnu ndị nkụzi ọ na-akwụ ụgwọ akwụkwọ ndị nkụzi na-ese ka ọ na-akwụ ụgwọ nwa na Community Primary School nke dị n'Egbuoma banye n'ifeọma dị ejichi obeziokwu na ifeọma dị ejichi Chukwu Olisa biko no bịa nyelu ndị ọ na-enyere aka na-enwelu ndị bụ n'Uchenna bụ na fa na-ebi nnu Chukwu Olisa ogini ka fa ga-emezi tata nuo na ndị ọ na-enyere aka na-arụ Chukwu Olisa biko bịa kene nuo na nchamelu n'Egbuoma banye nuo ndị Egbuoma Progressive Union nke dị na America na fancha na-ebe akpa n'ọbịa bụ PRO n'Egbuoma EPU nke dị na America na fancha nọ n'akpa ịma na si na ọnwụ na-eli ego ndị Egbuoma na America na fancha ga-ebute ego n'ụwa maka na anyị ma na afa zuru ka emenio na si na ọnwụ na-eli ego n'elu ụwa ife onye kwerelari Philip Okeke eze Chimeremeze na ọ ga-ebute ego nụ asị na ọnwụ na-eli ego nze Soni ejesi eme osisi ka nkwụ nwa mesara akụ na ọ ga-ebute ego nụ mana ọnwụ adị eli ego nụ asị na ọnwụ na-eli ego n'ụwa nụ Sapiti Ijeọma ga-ebute ego nụ ya na lọlọ Catherine Ijeọma nwanyị ọma anyị ma na unu ga-ebute ego nụ ọnwụ na-eli ego Mr. Medobi ga-ebute ego nụ mana ọnwụ na-eli ego nụ ọnwụ na-eli ego Sasivanos Obiala sọ anyị ma na ị ga-ebute ego nụ ọnwụ na-eli ego Dr. Festus Uzokwe anyị ma na ị ga-ebute ego nụ asị na ọnwụ na-eli ego nụ ife si na chi 8th grade na anyị ga-ebukọta ego nụ asị na ọnwụ na-eli ego dị n'ụwa Chibukadezanu nka bụ ụwa ga-ebute ego chairman ife si na chi na ọ ga-ebute ego nụ asị na ọnwụ na-eli ego nụ Sachasị Obiọha na ọ ga-ebute ego nụ Chasị Obiọha ga-alụba na gị na Uchenna na-adị na mmanụ ọnwụ na-eli ego anyị mmanụ na ị ga-ebute ego ọnwụ na-eli ego n'elu ụwa nụ Clement Akpaka ga-ebute ego Chinyere Ugo nwanne m ị ga-ebute ego nụ mana ọnwụ adị eli ego ọnwụ na-eli ego Prince Israel Ogbehi ga-ebute mana ọnwụ adị eli ego ọnwụ na-eli ego Tony Nwabute ga-ebute ego Benu Ndebilie na ọ ga-ebute ego ọnwụ na-eli ego na Petro na Metro n'ife si na chi 8th grade
ego sa Isaac Okafọ ya na lọlọ ya nụ lọlọ Mrs. Ngozi Okafọ owu na-eli ka anyị ma n'unu ga-ebute ego si Ugochukwu Egesi ọnụ ezi nwanne m galụba ọnwụ mere anyị ncha na ọnwụ na-eli ego na anyị ma anyị ga-ebute ego ọnwụ na-eli ego Chief Antonio Okonkwo n'oge ebute ego onye mụda bụ enyi n'oge ebute ego mana ọnwa na-eli ego ọnwụ na-eli ego Uchenna Obi Kudu ga-ebute mana ọnwa na-eli ego asị na ọnwụ na-eli ego Sir Francis anaghị Chukwu anyị ime Igbo ga-ebute anaghị anyị ime Igbo nwanne m ọnwụọ maka na ọnwụ mere anyị ncha ọnwụ na-eli ego Injinia George Talab onye aka eziokwu n'oge ebute ego Chief Boniface Akabeze ezi onye mụ ga-arụbanụ di m akụzi ọnụ nwanne m dibe nnuo na ọnwụ na-eli n'ego na anyị ma anyị ga-ebute n'ego mana ọnwa na-eli n'ego ọnwụ na-eri ego Barrister Henry Uzokwe anyị ma anyị ga-ebutekwa ego anaghị Okolie ga-ebute ego Ezeọra na South Ezeọra nwanye Egbuoma anyị ma anyị ga-ebute n'ego masị na ọnwụ na-eli ego mana ọnwa na-eri n'ego Uchenna nwanne m anyị si gị naba mma Evangelist Kasimia Eze Nwaka Obereagu na-asị gị ghalakpa asị na ọnwụ na-eli ego ị ga-ebute ego Kasimia Eze Nwaka anyị si gị galụba Injinia Ejike nwere m galụba n'ọnwụ mere anyị ncha ọnwụ na-eli ego na anyị ma anyị ga-ebute ego ndị fesi na chi anyị ma na anyị ga-atụkọta ego Oliver Nwanozie anyị ma na ị ga-ebute ego ọnwụ na-eli ego na ị ga-ebute ego Isaac Edobi nọkwa ya Isaac Edobi woriwo nwanne m ga-ebutekwa ego mana ọnwa na-eli n'ego n'ọnwụ mere anyị ncha n'ọbịa ka nja Chukwu nọzikwa ome Chukwu Olusado ịnọzikwa ome Chukwu ịnọzikwa ya ome Chukwu Olusado dodo Chukwu ịnọzikwa ya eme ewo Olusado dodo Chukwu ịnọzikwa ya eme n'abajụjụ anyị na-ajụ Uchenna do na-aba mmanụ anyị si gị na-aba mma n'onye zara okuchi kpọlie n'elu ụwa na ikpe amarị ya n'onye Chukwu kpọlụ n'elu ụwa n'ọbịa ka zanụ n'okwuchukwu kpọlụ gị n'elu ụwa n'ọbịa ka iji elụzazie nnu Uchenna nwanne m do na-aba mmanụ n'ọkịka dị mma n'elu ụwa n'ọbịa ka eli osu gị Anthony Aladi anyị na-asị gị na-aba mmanụ ndị Egbuoma Home Industrial Platform na-asị gị Uchenna anyị na-asị gị na-aba mmanụ owu na-eli ego na ndị Home and Industrial na anyị niile ga-atụkọta ego mana ọnwa dị eli ego ya ka anyị ji ayọ Chukwu ọnọzikwa ome Chukwu Olisa biko debe Aladi Chukwu biko gagụkwuo obi gagụkwuo obi Chukwu na ọnwụ melụba ncha
chukwu aka iji aja ịnọzikwa ome olusebi n'igwe ịnọzikwa ya ome chukwu ịnọzikwa ya ome ewo ewo ịnọzikwa ya ome ọnwụ mela ya ncha ya bụ ajụjụ anyị na-ajụ obi n'ụwa na ọ bụrụ mba ka anyị na-abalụ n'igbo ọ bụ na ịmụ onye bịa kene chukwu olusa dị n'igwe ọ bụ na ị na-alarụ ụra teta chukwu bịa kene bịa na be ndị be ala dị chukwu n'ọnwụ merụ kwa ncha akụkọ ezi n'ebe na deti ala dị otu na ncha merụ mama chukwu biko bịa kene Uchenna naba mmụọ n'ụwa ezigbo Aladi ya na Egbuoma Community Primary School Egbuoma na Pancha na-agba ma ndị nkụzi na-akwụ ụgwọ ọnwa ifesi na chi 8th grade na ịnọgba Egbuoma home and industrial na anyị niile na-agba Obereagu restaurant nwa Egbuoma enweghị m ọlaọcha nke nji enwe ọla ibe nwolu n'otu egwu nwolu ka njiri bịa aka onye nwolu ka o ji abịa n'elu